unu bụrụ otu jee n'ibu lachaba onwe unu laa na anyị bụrụ agbara ka anyị gbaba onwe anyị na ọmagolo anyị arụ wee sị na Chukwu ya eme Biafra ọ nata n'udo ọrụ ibe ekwu mmadụ nwatakịrị bụ ọdụ nke ekwulele igwe sepecha nwatakịrị ejiwe Nnamdi Kanu ọnya ka anyị kwu na-aba arafu ya obere nta obere imo onye Igbo niile abụgolo barafu Nnamdi onwere iwe ome o mere Biafra ihe ọbụla o mere Naijiria iwe o mere Yoruba o mere Akpọtọ o mere Igala nwere ndị onye a na-aji okwu n'akwụkwọ ka o ji egu n'obodo oyibo gụchaa n'aka emegbue ndị bewe wee siwa na ndị ọcha anaghị eme n'ọgụ na ndị ọcha bụ onye ọbụla bụ mmadụ ezi ka a si wee bata na Naijiria a na-egbu mmadụ si egbuzire mmadụ iwe na ndị kwu na a na-egbu mmadụ na ọ dịra mma mmadụ egbuzi n'ibie na mmadụ bụ mmadụ na mmadụ abụrụ anụmanụ ewee tụrụ ọgụ sobi ya ọkwana ya iwe na-ese okwu ewee kwuo na Nnamdi ya anachighị ikpe ọ ekpegbu ọ na-ekpegburi okpechere nke okpegbuo ọrụ ibe ekwu ichie ukwu ichie nta ụmụazị nwụrụ anwụ n'oge agha o bu eju oyi wafụtaba ụwa kabaribe ibe n'obodo adịgo mma anyị na-Hausa ara anyị n'ụzọ ọgụ bajewela onwe anyị na Yoruba ara anụ bajewela onwe anyị amara baba ama na anyị baba abụghị ka anyị nọlụba anyị bụ ndị Igbo anyị bụ Igbo bajewela onwe anyị amara nke esibe ọkwana ya gba ọka ọkwa ihe unu kwu ọkwana ya wee sị aja ala na-eri duba ọka abịakwanị ọbịa ka o were ọjị n'otu ata abịa ka ọ dụba mma n'arụ anyị nwa gwa nke anyị ka anyị taa n'ibe ka o wee na-adaba maka na egbute eke na-abụ nta ọ bụrụ na mmadụ dị ndụ eweta ihe oriri ọ ya enye ụmụnne ya soro aka ma na onye ahụ edobere ma ọ bụrụ na o wetara enye kpọkuo otu onye ọbụla bịakwa ka eriri iwe onye ọbụla bịa eriri iwe mgbe anwa na-eri ọ na-amụrụ inekwu onye anya n'iru ịma na o ji oge ọcha wee weta ma ị na onye njọ anya o wetire o nwere osi aga na-eme iru anaghị adụ ọra mma wee sị na ndụ anyị bụ ndụ na-azọ Nnamdi ga-adị ndụ Umuokpu ọka ga-adụ ndụ ọka niile adụ ndụ Igbo niile adụ ọbịa egbu anyị egbuo onwe ya aja na na-eri duba ọka ọ ga-enye aka nwatakịrị bụ Nnamdi esi n'urufụta ike ọ na-adịra mma anyị achọrọ ya ọ ya afụta ya na ndụ ọ ya afụta ya n'ọnwụ ọ ya afụta ya na ndụ ọ fụta ojezuo obodo niile ka anya na-abụra Nnamdi ewe ya ọnwakakwanị onye nke ọ ga-ele anya aka onye nke awụlu orie ego fụọ ọgị onye nna iwe ka emeride medemede amara ndị Igbo wee kpakwuo alụ nwanne be ọjọka onye bụ ajọ iwe nya kwuo ndị Igbo wee kpawa alụ nwanne be anyị awafuli ọjị o jewe eje onye egbuni ọ naba na onye egbuni ọnya bụ ibe anyị na-ayọ Chukwu Chineke nye aka ọkwanye ya ka anyị biri n'udo anyị agba Krismas gbachacha anya mma ọkwanye ya gbachacha anya mma ma onye ga-atawa ibi ya ma na ọnwa nne ada mama
ọkwa egbowa mana nke ọgwa na-eto ka a enweta ọjụ nke a dị nene nke ihe anyị na-ekwu bụ Naijiria adafu anyị aka ka Biafra akwụla onwe ya jewela onwe ya Hausa jewela onwe ya Yoruba jewela onwe ya anyị na-aba abụrụ obodo ba jewela onwe ya anyị bụ Israel ba jewela onwe ya afọ Fulani ka ba jewela onwe ya wee sị na ndụ Umuokpu ya adụ ndụ Ọka niile ya adụo ndụ Igbo niile onye a naba nke enye ha nọ n'abọ ogbe chinyere enugonu nso na-ebu gị nnekwuede ndụ mmadụ niile 3738 Okaka? Oduka? Edi nke unu ede. Okay, nke mmadụ kwanye. Ọkabaka. Benen. Ka anyị jedugo chifu anyị. Chinyego ngwa ka anyị jedugo. Chinyego ngwa dị. Emekwe na ọbakọ. Aja na ọka, aja na iri. Lekwe na ọjị anyị na-awafuru nna. Ibe anyị nọ bụ na ọya egwu. Ekpeli eje obodo oyibo. Ọ ya aga na-ewu ise. Ekpeli enata Naijiria. Ọ ya aga na-ewu ise. Ike ọ bụla ekpelie. Ya bụ ikpe ya. Ọ ya aga na-ewu iwu atọrafịa. Anyị gwa Naijiria baba abebe. Mana ndị Igbo sobe n'ibe n'ụlọ. Ka anyị gafere. Ọ dịghị anyị. Esi na ibe anyị kwuru na eke. Ka anyị kwuru n'oyi, ya ka anyị kwuru na abụọ, ya ka anyị kwuru na nkwọ. Abịa na-anọ ụbọchị na-anọ. Ọnya bụ ọjị. Anyị ji wee sụwa. Naijiria jewele onwe ya. Jewele onwe ya na-achịwa. Ọgbakwala. Ọgbara. Bata siri ike. Obulego mma. Obukwele eze. Umuokpu. Anyị emebigo ike egwu nke Umuokpu. Nke Ọka ndị be anyị ndụ mmadụ niile anyị kwụ ọbọ solo ọbọ ọra n'ọbụ onye ọbụla ezinụlọ ya dị mma Krismas anyị agba bido tata gaba anyị ara anụ ogbuo nye egwu n'ebe onye ọbụla anya ụmụ ya si n'ezi anata banata n'odo n'igwu ndị nke nọ n'ụlọ arụducha onye ọbụla mma bọsọ ahụ ka onye ọbụla na-ekuweri
ọkwa 25 aṅụrị eju mmadụ obi ndị jide ego egbuo obe ndị jide ego ọkụkọ egbuo obe ndị jide ego ọbọgwụ egbuo obe torotoro a na-egbu egbu anụ ebi onye ji ego ochebela anụ ebi ya na ndị ubi a na-enwe aṅụrị onye anwụna ma ibi ebu na ndụ Igbo niile nke Igbo jetere ma Imo ma Abịa ma Ọhọbịa nke ọbụla ma Ọka ma Igbo bụ Igbo ma Ọnịcha ike Igbo jetere ebe ndụwa niile nwere onye ebe akwa na Krismas nwere onye ya enye ndụ ya nsogbu ikpe adụ ọkwụ nwoke ara egbu ibie nwaanyị ara egbu ibie nwa ara egbu ibie nne ara egbu ibie wee sị na ọ ya adụla anyị mma ọbọso na ọbọ eso nwanne m Chukwu anyị na-agọrị ọkwa nnukwu na one side a win. All the join that together. Oh, you don't lose the win. Eh? I said 4 years to win. I could look good now a while. But Bogota, say, who was the voice to one? Was in that part of na niile aja na ọka dị ili baje ta n'odo n'ugwu ka eje edufute Nnamdi Kanu ma ọ bụrụ anyị edufute ọ aja na Chineke edufute ọgbakwa ka ọ na-agba ọkaka ọgbakwa ka ọ na-agba ọ bụrụ okwu mmadụ ka ma mụtata ka ike mmiri anyị ya na ọkatakụkwa ebe anyị ọkụ iwe anyị kwuru maybe I'm Mayo, Nwoye. I know. So what's the good even? Second, you want one employer without appointment. Well, Bob on the phone, none of and no matter even now. Most of the bomb, or John Monsassi, express, no, just weapon up with the
ije kwesịrị ise ije kwesịrị oke anyị atakwa ọjị atọ echi ọbọkwa aba anyị atụ ya atọ echi maka ka iweta ọjị anyị ji eme iwe echi du ewetara m ya ka anyị wee na-aga n'ihu ka ezigbo anyị ihe nọ na-agọ n'ime anyị na-emela anyị na-eme anyị ichie na-ebibe di m ahụ nwere n'iwere ọjị nka weta m bịa anyị ṅụọ nwesịka weta nke ewe jọ kwuo nsogbu emeje mee echi nwere elizu medu mma n'ọbịa nna m ochie ka na ihe gosi n'enye enwezikwa ebe ekwu na bido okezi ike ịbata ikwuo nke nke ọba ebe mmekwu o so ọdụzukwu ya mata tv ya n'iwe ndị na-abụ gbọọ Umuokpu ọka Umuokpu mma mmanụ zụọnụ lieni kachani ọ ya adụla anyị na mma anyị ebu Krismas anyị agba ya abodo n'ikwu ọkụ iwe anyị kwu ma ndị bịara abịa n'ọba anyị ma anyị bụ ndị nwe obodo nwere onye ụkọ ya akọ nwere onye ya nwụnụ anyị dumba anabata ndị ọbịa onye tinye mkpu na ọ nwụrụ wa ọ nata ngwa ya anụbụ na ọ nata anụgbo ana ọkụ unu anụgbo anyị bụ ọka nwụọkwa anyị bụ isi ọka anyị ọ na ọkpara ọ ya dụrụ anya ọkaka unu si mụ kwuo okwu a ihe na-ekwu awụrịba ọzọ na iwe anyị belebe a na anyị kere chukwu na omego ka anyị tete anyị wee zukọta ka anyị si ezukọ anyị na-enye chukwu ekene chukwu eke abịa ma onye ekele enu ka ha na wee kepụta ndị Igbo kepụta Biafra Biafra ahụ ka mmadụ chọrọ okwu chi ezi ka anyị gbana abụta ya mana onye ndu anyị bụ Nnamdi ka na-emegwa ya bụta Biafra nke ọdụ onye ọbụla chukwu ke ebe ọbụla chukwu ke ha enye onye nwe so uwe na-achị Chineke nọ n'eluigwe ka uche eru ya anyị na-agbakọ ndị gboo ndị egbo n'agha ndị ekumeko ndị ụlọ ọgụgbo gboo ndị tara ahụ anyị ji enwere onwe anyị ndị ọcha wee bịa wee jide anyị zọdọ onye ọkpa n'isi amara na anyị emechi atọghị anyị chukwu atọghịfụgo anyị ọtọghịfụgo anyị wee na-asị ndị ekumeko unu ga-eniri iwe Fulani si n'ọnya ka anyị na ya bịa eme ime a sịwa na nwa ya wee nwa ya eme ya asịwa na egbo ka anyị agba ya agbara anyị na-agbalị bụ agbalị ebe na-ekwu mmeri ya bụ nke anyị ndị ọbụla asịwa na udo ka anyị chọkwu onye isi anyị achọrọ nsogbu ibe ọ chọrọ peace udo ka a chọrọ ka e were nke anyị nye anyị na mmadụ ya ganụ nkata nwa sị na ya na ya arịzi ebe nwoke na-eme na nwaanyị na-eme na nke anyị ara agha ya ara enu anyị ya ka nna gwa mmeri ya bụ nke abịa dị ka anyị emeribe abịa na aba anyị emeribe abịa na nkwa anyị emeribe abịa na oyi anyị emeribe mmeri ya bụ nke anyị anyị enye anyị Biafra rafụla anyị na Nnamdi Kanu ọmego sakrifis ka ọ ya eme nwere edu ka ya ibe na-agba mgba na Biafra afta a ga-anata azụ ka anyị kwu mana a sị na ya kwudo nke akwụ aka ya ebibe na anyị kwu nọdụ mmadụ rọ ncheta azụ anyị anọgo n'iru anyị nọ n'ime ka ọ gọzie ya April 15th ebe ahụ ka anyị na-atụ anya ekene m ndị ụlọ niile kene chiodi niile kene ndị na-agba mbọ ana m ekene ebe anyị eji ọfọ onye isi ndu na-ekene Sam Ezukome na ndị ọzọ niile na-agba mbọ anyị si enwere onwe anyị anyị amara ndị ụlọ niile ahụ kene ebe mgbe na-asị ndị ọrụ ahụ na onwe ya ma ndị jọji nọ ebe ahụ
wee kwe na ọkụ Naijiria ka a na-achọrọ emebi ebe mana ọ na-agụ ekpegbu arafia ọ bụrụ taa ka ekpe mmadụ ikpe bụ mmadụ ibi ya na kọt arafụ ndụ ahụ kedu ka nke onye si ya afọ ije so asị Chineke nọ n'eluigwe bịa nọrọ anya n'ọgbọ agụ ihe nwe mmeri n'ime ya obirite 1943 ka ndị ji mebe anyị iwe agbago m ụkwụ ụgbọ asọ ọkụta mgba nụọ ọgụ Biafra o nwere ibe anyị mere ka anyị wee nwere onwe anyị anọ na luzo nwanne nwoke nketa ọmụrụ mara anụ ọgụ Biafra luzo ụmụnne niile na ebe a so na anyị agaracha azụ anyị anụ ọgụ na mmụọ anyị were Biafra anyị 15th anyị rapụ na Kanu Chineke anụgwe wee na-achụkwu ihe na-anyị kwuo a o nwere onye anyị megide ka na anyị kwọrụla anyị mma nye mezụrụ anyị sị na Jesu n'igbo na anyị na-ekwu ochie na-ekwu ochie ọ bụ eze Uvunda anọ nya Obueleze mbọ ịrụ nke ekeje ekeje ọmị eji eji ikpe anya ka na-ekwu iwe mmeri ahụ nke anyị bịa nwaanyị bịa mụọ ọnụ mmiri nna adị anyị Trombia. Hey, ọkpọ m na polisi na-ebe Kama dibia kungo kole unu ndị Ichie akene n'unu aja na anugolo n'unu mi wete bụ mia eji eji ikpe ọlọd unu ezifugolo jọji nke unu ọ ya nọ dade ọ ya Nnamdi Kanu enwe mmeri na kọt daalụ nlie nne